emumeji mali Igbo ka anyị na-eme olu Ugbo na-asụmaya UGWUMBA wenogonu ụmụntakịrị bịakwute m unu egbochi na ha n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a etu a ka ọ dị n'akwụkwọ nsọ mana abịa n'oge UGWUMBA ihe anyị na-ekwu bụ kwe ka ụmụntakịrị na-asụ Igbo unu egbochi na ha n'ihi na agamnihu nke asụsụ Igbo bụ maka ndị dị etu a. Anabata m unu n'oge UGWUMBA nke ụbọchị tata wee na-asị do ebe ọ bụla ị nọ dịka nwa afọ Igbo biko nọrọ ọfụma n'ihi na o ruo na mgbe ahụ anyị ji emetụ unu mma ọrụ na mgbe ahụ mụ bụ Mike Onovo eburukwa n'oche bata emetụ unu mma biko adọrọ na m ka dorati wee na-asị onye ọbụla nọrọ ana ka anyị nọrọ ọfụma n'oge UGWUMBA. Ọ bụrụ na ọ dị onye nọ gị na-akụ na-adịghị anụ Igbo ọ bụrụ na ọ dị onye nọ gị na-akụ na-abụchaghị onye Igbo mana ihe anyị na-eme na-adị ya mma anyị nwere ike na-enyere ya aka ọ bụ eziokwu na ọ na-agụkwa nke atapịrị atapị Igbo ndị ewunu UGWUMBA birikwa na Igbo na-eme n'ihe dị mma na Igbo na-achị daalụ. Ọ dị egwu Maazị Prince Nico Mbarga kụrụ mgbe ahụ o tee n'aka ọtụtụ afọ gara aga ọ na-ekwu maka Kristian enyi ya nwaanyị etu ya si socha ya n'akwụkwọ wee gbanahụ ya kamgbe aha ma m na ụfọdụ ndị mmadụ ka ga-azụkwa ụmụaka n'akwụkwọ n'ụbọchị tata anyị wee sị ka anyị jụọ ndị mmadụ n'oge UGWUMBA ọ bụrụ na otu nwoke abịa na be unu nwee mkpọrọ nwa gị nwaanyị wee zụọ ya n'akwụkwọ zụchaa ya na sekọndịrị zụkwa ya na nke a na-akpọ mahadum o wee gachaa bata nwoke wee bịanụ ka o mezie mmemme fọdụrụnụ ka ọ mara na ya bụzi nwoke ji nwaanyị ka ọ mee mmemme omenala wee nụọ nwaanyị o wee bụrụ na nwa ahụ nwaanyị ekwetaghazi na ya bụ ihe ga-aga n'ihu kedu ihe ị ga-eme? Ọ ihe anyị jụrụ ndị nne. Ọ bụrụ na mmadụ azụọ nwa gị n'akwụkwọ ha kwere nkwa ọnụnụ nwa gị wee mmechasị mba kedu etu ga-esi wee mezie ya bụ ọnọdụ? Ka anyị nọrọ ya nọ n'oge ka m kwuo uche m. Mụ ga-ekwe ụdị ihe ahụ because onye nke ahụ o kwetere na ya ga-alụ ya wee zụwa ya na skuul zụchaa ya ọhụ onye ọzọ ka ebe onye ọzọ ahụ na bifo a na-azụ ya na high school. Mụ ọhụrụ nwa m aga m ekwe ka o mee ụdị ya maka ọwa ezigbo ya mma eme m nwa m na onye ọzọ aga m ala ka nwa m ka o mee ya onye ọzọ ọchụcha ha si onye nke azụrụ ya na skuul o kwetere kpọta si na ya ga-abụ di ya na onye ga-alụ ya. Aga m anabata ya aga m anabata ọnọdụ dị otu a n'ihi na ọ bụrụ na ị kwere na mmadụ mee gị ihe ọjọọ na ọ dịrị gị mma ime mmadụ ihe ọjọọ ị ga-efili na ihe ahụ i mere onye mmadụ na mmadụ ga-emekwa gị ya na nwa m kpọtara mmadụ onye ọ ga-alụ onye ahụ wee zụọ ya n'ụlọ akwụkwọ ọ tacha afọ ka o nwere were n'ụlọ akwụkwọ oge ọ zụchara n'ụlọ akwụkwọ nwa masịkwa na onye ahụ na ọ dịghị mma o je kpọtakwa onye ọzọ duto na ọ fụrụ na ego dị ebe ahụ ma ọ bụ gịnị ụdị nwa mme ụdị ihe a na maga anabata ya onweghị ụzọ adịghị ebe ahụ. Alụmdi di na nwunye abụghị ihe nne na-akwụtere nwa ya duto na forever. So ọ bụ na ọ zụcha nwa m ahụ nwa m n'anya because na ọ nwere ike ọ bụ na mgbe ahụ ọ na-azụ ya ọ bụ na nwa m amabeghị ihe bụ love ya wee ịfụnanya di na nwunye. So mgbe ahụ ọ zụchazieri ya ọ bụ na nwa m n'anya na love ịmago ịfụnanya ya bụ love ka eji alụ di na nwunye. Ọ bụ na ọ machi ya na nke nwoke o were obi umeala kọwalụ nke nwoke si biko na ọ dịkwanụ ka Chukwu edekọrọ mụ na gị na-abụ ka m nụ onye nke Chukwu dekọrọ mụ na ya. So mma atara ya gwa nwa m ka ọ lụba onye nke ahụ but mmegidezie ma nwa m ekweghị ọ bụ onwe ihe m ga-eme na ya. Bụrụ ma mmata mgbe ha jiri bido mara ka ha shiri kwuo mara ka ha shiri taa ya bụrụ na ha kwekọrịtara na ọnwụ ma ya gachaa skuul na ọ ga-edinye skuul na ọnwụ ma ya gachaa na ya ga-alụ ya na ọ bụrụ na ọ gachara skuul gachaa nwoke emefusacha ego ya zụchaa ya mechara ya ihe niile ọ badịkwa n'ikpeazụ ọsị na ya agaghị alụ ya. M ga-amatalị n'ihe wu ebumnobi o jiri si na ya agaghị alụ ya ma o nwere ihe nwoke o mere o ji mejọọ ya ma o nwere ka nwa ji mejọọ ya. Ọ bụrụ na m chọpụta ma o nweghị nwoke o jiri mejọọ ya ọ nwụrụ onye ọzọ nwere ego karịa ya
ya wụrụ si onweghị ihe nwoke a jiri mejụọ ya aga m akwado ya. Ajụjụ a gara aga ihe m ga-eme ọnọdụ ọ bụ na m ga-etinye ya n'ekpere. Nke izizi ọ ga-abụ na onwe nwa m fụ n'ebe onye ahụ nọ wee sị na ya ma nnụzi maka di na nwunye abụrụ ife ị ga-akwanyere mmadụ akwanye eji ya bụ iji esika ife dị na ya erika ọ bịa n'anya fụ na fọt si dịka anyị n'aka kama ọ ga-anụ ọgbapụta ọka mma na ebidoro n'oge wee chịkwa ya bụ egwu ojii bifo chi ewe jinarị mmadụ. Mba nga ha akwado ya maka na mbụ ya ọ dịrọ mma o mejogodi ọ hapụ ha na nwa ahụ ya onye izi a chọrọ ịnụ ya zụcha ya ihe niile o wee sị na onye ọzọ ka mma maka ihi na onye a ji ego mụnwa agaghị akwado ya maka o mere ife ọma and obi agaghị adị Chukwu mma. Ihe mere na ịfụnanya enweghị oke akwụkwọ nsọ si na-echeta nwaanyị chetara ezigbo ihe ịfụ nwaanyị natara gị obi ihe ọbụla si imeri ya unu ihe emewuri ya imeri ya ọkwa na ihe emewuri ya ọ jee ọ nakwuo nne na nna ya ị n'ọrụ onwe gị chọọ ya uche obi ihe ọ dịka mụ ọ bụrụ na ọ bụ nwa kịta nọ ihe dịka na generation anyị nọ na ya na mụwa chọrọ inyere mmadụ aka nyere mmadụ aka maka na anụgo m mkpọtụ ihe ozi gbasara ihe meburu otu ahụ bifọ nwoke zụcha nwaanyị n'akwụkwọ ọ gbefere gaa n'onye dị ya mma ọ bụrụ mụnwa ihe ga-emere nwaanyị dị mma n'obi bụ ịzụ ya n'akwụkwọ ka nyere ikwutere okwu ịnụ anụ. Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo ji biri gee Ugwumba n'ọdụbụ Ugwumba dekwute TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu. Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma onye ọbụla ekwuru na uche onye ọbụla ekwuo na ịtụ dị mma mana achọrọ m ka onye ọbụla tụnye uche onye bụ ihe ha adịghị fecha ahụ ya mara ọ bụrụ na ọ bụ gịwa ka o metụrụ ịbụ nwoke ịbụ nwaanyị ihe dị njọ nke dịkwana mmadụ mma ọ wụrụ maka m nke emechara ọfụma ka nke ahụ ihe na-adịbụ mma ebe ọ bụ na ọ gụdebere anyị si etu ahụ ọ bata na be m ọ na-agụ ọ chọgodo ego mahadum nke Cambridge nke ọ bụla ọ chọrọ ego ọ ga-esi na be m na-eme ya ọrụkwanụ na emechata ụmụ nwoke na ụmụ nwaanyị ha niile ka bụ akwụkwọ ka a na-agụ ha Igbo ndị Igbo mana ọ dịkwa mma onye ọbụla bụ nwa afọ Igbo onye ọbụla pụtara n'oge ugbu a ịgụ akwụkwọ gụte mma maka na anyị mara na ndị gụrụ akwụkwọ ugbu a ọha na-achị Igbo ndị Igbo. Anyị chọrọ ịga n'ihu site n'ịkpọbata Maazị Charlse Anwurum bụ onye ama ọfụma n'ime ihe ejije n'ime ihe nkiri na ala anyị bụ ala Igbo nakwa Naịjirịa amụ ya ama ebe dị iche iche ọ dị nkata anyị na-ebidoro n'ụbọchị gara aga onwesị ka anyị kpọbatakwa ọzọ ka anyị tụpịa ya bụ okwu ọnụ. Ugwumba bụ Ugwumba. Ịga n'ime ahịa na-ara ahụ ịga ebe ndị mmadụ gbakọkwara na-ara ahụ ịzụkwana ihe na-ara ahụ ya ruo obodo ndị ọzọ gị gaa sị gị zụrụ ihe ha ekwuru maka ha ma gị sị gị ekwe ihe a onwe ndị ga-asị gị were di ya but obodo anyị a gị baghala ihe a na-ere 1 naira ha ga-asị gị 20 naira maka na ha na-ahụ gị n'onyonyo ha echesi ibu ego ụwa niile so ha ga-achọ ịnapụta gị mgbe anyị na-aga ebe anyị na-eshutu fim gị sị ha anye gị mmiri ha anaghị ego gị sị ha anye gị ka ha anaghị ego gị sị ha anye gị ụlọ ha anaghị ego ihe ọbụla so ọ na-ara anyị ahụ ịzụ ihe gị baa gị zụrụ uwe ibe gị zụrụ atiga eke gị ọnụ and gị baa ebe ndị mmadụ gbakọrọ ị gaghị agali onye ka na-ekwu onye ka na-ekwu onye ka na-ekwu so ihe ị ga-eme nwitukwe nga ị ga-agbaba ma ọkwanụ mgbaba na moto gị muvuo so ọ na-ara anyị ahụ kama anyị sikwere na mmadụ ọ ga-azụtara anyị ihe ndị ahụ anyị chọrọ. Ọ dị mma mana ya bụ ego na-abatakwa onye ego na-agba bọọlụ na-arachakwa oroma afọ ike na-aracha ọnụ onye Chukwu gọziri anaghị asị Chukwu agọzighị ego na-abata ọ na-abatakwa otu o si abata anyị na-ekelekwa Chukwu otu o siri bata na-ekelekwa Chukwu na o nyere anyị ihe anyị ga-eji rijuo afọ nyekwana famili anyị aka ọwụ ihe anyị na-ahụ na n'oge na-adịghị anya
ihe gbasara nkiri Igbo ga-apụta nnukwu maka na ọ ghọọla ihe ndị ọcha na-akpọ challenge. Ndị Awụsa nwere oge ha na Voice of America, ndị Yoruba nwere oge ha na Voice of America, ndị Awụsa nwere oge ha na DSTV, ndị Yoruba nwere oge ha na DSTV. Ọ naanị ndị Igbo. Ana ihe kpatakwara n'ihe awụ ịma gị lechaa anya, ndị Igbo wu ndị na-strọgụlụ ka ha nweta ọnọdụ n'obodo anyị. Ha na-ejishi ike na-akpa ego, so ha na-eme ihe ka o zuo ụwa niile ka ha nwee ike nwetakwa n'ihe ha chọrọ. Maka na ime fim ndị Igbo na onwe anyị anaghị anọrụ ala ele fim anyị. Onye ọbụla na-aga, onye kere nọ n'ọfịs, onye kere nọ n'ahịa, onye kere na ndị Yoruba na-ewepụta time ha ga sinima, ha ga ebe a ha zụọ fim, ha nọdị n'ime ụlọ ha ele ya. Ma ndị Igbo bifo na-ekwule ha sọrọ gị bekee, I don't watch Igbo films. Ị ga-awọchị Igbo films, ele onye ga-awọchị ya? Awa emechaa ha tọgbọ ya, emechakwa na ha chọrọ ire ya ere. Ndị a ga-ereshi ya ụhụ ụmụazị nọ n'ime ụlọ, ọkwa ndị okenye ya ga-ewepụta ego zụta ya. So ndị Igbo nwee ike ị na-ewepụta ego ha ego fim anyị asụrụ asụsụ Igbo, a ga na-eme ya. Ọ ihe anyị na-ayọ ha, ọwụ ha sị enweghị time, anyị oge anọ n'ọfịs emere ka alọta ndị taa, onwe onye a ga-emere, onwe ga-azụcha ahịa ya adọba ya n'ime ụlọ gbachie. Ihe anyị na-ayọ biko ị ga-ele a na-acha esi n'ụlọ mara mma pụwa ama. Ndị Igbo ga-ele ihe anyị mere, ọwụ ndị ọzọ ga-ele. Ihe iberibe adịghị m n'ọbara. Abatara m ime ihe onyonyo a, ime ihe ndị dị serious. Ahụ m ihe a na-akpọ actor. As an actor, m nwere ike ime ihe ọwụla enyere m ka m mee. Mgbe m na-eme ndị dị serious, people na-asị m ihu ga na ihu ga o shikwere ike, ihu ga mere ka eke. Mgbe m sị ha nye m nke iberibe ka m mee, ha sị mba, m ga-emelie. Mgbe m yọgidere ha, yọgide ha, biko nye m ihe ka m mee, maka ịma ego nọ ya. Mgbe ahụ ego nọ ka iberibe karịa ka ihe. Iberibe na-aba uru. Iberibe bara uru. Ọkwa iberibe ka m jere wụrụ ihe mbụ na ya ga-awụ ya, m ga-anọkwa na-aracha ọkwa ma ibe m richa nri. Ugbu a ana m esuru ihe n'ofe, gụta ihe n'ofe, loba na but ọ na-adị m obi ụtọ ka ya wụrụ ihe a ka ejiri mara m, ihe a ka ejiri mara m. Achọrọ m ka a mara m as onye na-eme egwuregwu ọbụla, nke ọbụla ime ka ọ lapụtara na ime ya. Maka na ejighị ihe iberibe mara m, but ana m eme because awụ m actor. Ọhịa m ji eme gị asị akara arụ ọkụ asị ha ọrụ uto. Ndị obodo ma ana m agwa ụnụ sọ ọrụla mma. Ihe dị ọkụ ajụgo oyi. Ihe anyị na-emewo ka anyị mee ka obi dị anyị mma. Obi dị anyị mma, dị gị mma, ọ dịla ụwa mma. Ọ ihe m na-agwa unu. Mmecha la ezumike nka. Ezumike nka a na-alakwanụ na ihe egwuregwu wụma ịbara na akpati ozu a. Anyị a na-ala ezumike nka maka na otu ọbụla ịdị, ihe ị na-eme nọ ịdị 100 years, ị ga-ebuli ha ala onwe gị ihe ị na-eme nọ. Ma ihe m ga-achọ ka ejiri na-echeta m wụ na onye a unu na-ahụ a na-akpọ Charlse Anwurum wụ onye ji ihe ọ na-eme were na-emezi obodo, were na-akụziri ndị mmadụ ihe ụzọ dị mma
were na-agwa ụwa si na ihe dị njọ adịghị mma na onye ọbụla mewe ihe dị mma. Ndụmọdụ m na-enye ụmụ Igbo wụ onye na-aga echetakwa ebe o si. Ị na-eme ihe ị na-eme chetakwa nne gị na nna gị, cheta aha nna gị. Ọ bụ ihe a na-eji aga onye iwu nwa onye, ọ bụ ihe onye ọla ga-ajụ gị. Onwe onye ga-ajụ gị si ele ebe ishere iwu nwa onye, onye a mere ihe ọwụ nwa onye. Gị na-eme cheta nwa onye ewu. Famili gị dịrị mma ọ si gị n'aka, famili gị dịrị njọ o si gị n'aka. Obodo a dị mma o si anyị n'aka, ka anyị mezie obodo ka obodo na-aga n'ihu. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba n'akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo. Ugwumba. Aha m bụ Nkiru Sevans. Ana m ayọ ụmụafọ Igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugwumba. Ọ dị mma, gị nwa bụ nwa afọ Igbo, ebe ọ bụ na ị nọ na-enene m ugbu a, achọrọ m ka ị mata na Ugwumba anyị na-eme, mmemme anyị na-eme ugbu a bụ mmemme anyị niile dịka ụmụafọ Igbo. Ebe ọ bụ na ị nọ dịka nwa afọ Igbo, ị kwesịrị iji Ugwumba na-etu ọnụ. Ya mere ọ bụrụ na ọ dị nke a na-eme na mpaghara ebe ị nọ na mba ụwa ọbụla ị chọrọ ka anyị bịa, ọ bụrụ ha na ahịhịa na-eru ebe ahụ, onye Igbo na ebe ahụ, ọ bụrụ ha na onye Igbo na ebe ahụ, Ugwumba ga-eru ebe ahụ. Iwepụtara ụmụafọ Igbo anyị gbara ụwa gburugburu ihe ọbụla gbasara mmemme ọbụla eji akwalite asụsụ na omenala Igbo unu na-eme n'ebe ahụ. Ndị niile na-eri ji, ndị niile na-eme ọfala, ndị niile na-eme mmemme dị iche iche gbasara asụsụ Igbo, gbasara omenala Igbo. Ịkpọtụrụ Ugwumba, anyị ga-abịa ịnọnyere gị. Anyị chọrọ ịga n'ihu. N'ụbọchị tata ọ dị otu egwu anyị ga-ewepụtara ndị Igbo ndị na-ele n'anya. Ya bụ egwu bụ egwu Eze Nnụnụ. Eze Nnụnụ bụ egwu ndị Anambra steeti. Onwesị ka anyị chịkọbara unu ya bụ mmemme ka anyị wepụtara unu egwu Eze Nnụnụ bụ nke si Anambra steeti. Ndewo. Onye agha na nwanne sie n'ike. Ndewo.
UGWUMBA. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ịchọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ UGWUMBA n'akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo. UGWUMBA.